nwatakịrị nwaanyị bụ Paul Mmesoma Obielue gbara afọ 19 sitere Ogbunike bụ onye nke so na ndị ahụ azọpụtara n'ebe ahụ ụlọ dara n'Orinso na Nnewi akọgo akụkọ etu ha na ihe si wee jee na ya bụ ajọ ọdachi tara isi mmadụ atọ ndị ọzọ ebe ọ nọ wee na-ekele Chineke n'ụzọ pụrụ iche maka ichekwebe ndụ ya. Oge ABS wụchara na mbara nke be ndị ezinụlọ ndị ya bụ ajọ ọdachi tara isi ndị nke ha n'etiti village n'Imo ka a hụrụ ndị mmadụ bịara iji wee kasie ndị a obi ka ha jupụtara nnọọ chịkọ aka ma na-ekiri so n'anya ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Ọ na-agwa ndị ọrụ nta akụkọ okwu na ngwuru ndị be Aniefuna ka ya bụ nwa amadi azọpụtara na ya bụ ihe mberede bụ Mmesoma Obielue kọwara na ya ka na-amụ ọrụ n'okpuru ya bụ nwa amadi lagoro mmụọ ma kọwaa na ọ bụ ọrụ itinye ọkụ n'ụlọ bụ ihe ha na-arụ na ya bụ ụlọ tupu ya bụ ụlọ eze ma dakwasịfa maka na Chineke na ya bụ onye nwere isi ọma bụrụ onye a napụtara na ya bụ ihe mberede. Ọ kọwara na tupu ha agaba n'ebe ahụ ha na-arụ ụlọ na Nnewi na ya bụ nwa amadi lagoro mmụọ buru ụzọ kpọrọ ya gaa na n'Imo ebe ha dutere ụmụ ya ndị abụọ bụ ndị ihe mberede ahụ dulakwara mmụọ. Nwanne ya bụ nwa amadi lara mmụọ n'ihe mberede ụlọ ahụ zere na Nnewi bụ Maazị Uchechukwu Aniefuna kọwara na nwanne ya nwoke bụ onye ọrụ ya bụ itinye ọkụ n'ụlọ ma bụrụkwa onye nwetara nzere mmụta na ya bụ ọrụ ma kpozie oku ndị ọ dị n'aka iji hụ na ha mere ọsịsọ maka nnyocha na-eme ịma onye mere nke ọbụla ma bụrụ nke butere ya bụ ụlọ ji wee dagbuo nwanne ya nwoke gbara afọ 48 ya nakwa ụmụ ya nwoke ndị abụọ gbara afọ 13 nakwa 11 ebe o bokwara ebubo na ọ dịka na enwezi ndị na-eme ka a ghara inwe nnyocha gbasara ya bụ ihe mberede. N'aka nke ya onye okwupụta okwu ndị ọrụ uwe ojii na Anambra steeti bụ Tochukwu Ikenga kọwara na ya bụ ogige ebe ụlọ dara abụrụgo nke oyibo geshiri ma weghara ebe a na-agbazi mbọ inyocha ihe kpatara ya bụ ihe ọdachi iji hụ na atara ndị kwesịrị ka ata ha ahụhụ dịka iwu siri dị. N'okwu ya oge ndị otu Nigerian Institute of Building NIOB nakwa ụlọ ọrụ na-elekọta ha anya kpọrọ Council of Registered Builders of Nigeria Kubon gara leta ka ya bụ mkpamkpa siri kpa ka onye isi oche otu NIOB na Anambra steeti bụ Maazị Kinsley Nweke nọrọkwa arịrị maka ndụ na akụnụba lara n'ihi na ya bụ ihe mberede ma kọwazie aka ọrụ ndị adịgboroja dịka ihe na-eche aka mgba nye ihe gbasara ọrụ ịrụ ụlọ ebe ọ kpọkwaziri oku ka e nwee ndonye ukwu ga-esite n'aka gọọmenti iji hụ na egbochiri ya bụ ihe mberede iji hụ na ụlọ anaghịzikwa ada na mpaghara ọbụla na Anambra steeti. N'aka nke ya onye jibu ọkwa onye isi oche nke otu NIOB n'ala Naijiria bụ Maazị Kenneth Ndụka kpọrọ oku ka emejupụta amụma iwu niile dị n'akwụkwọ iwu akpọrọ National Building Code ma kpọzie oku ka na-eme ka ndị mmadụ na-amata ọrụ dịrị onye na onye n'ihe gbasatara ọrụ iwu bụ ụlọ. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.